You know where you are? This is Nollywood Pictures TV. Madam, nke bụ notice ya kwụghachi ụgwọ a. Mama speak lekwe. Biko speak le. Kwụgana. Sị na ndụ ka nere m ego, ọ dashiri ma dashi si m were ego. Arịọgo m anụ nọọsụ enige n'obu ọnụ m ego. Enyela onwe gị nsogbu maka ịkwụ ụgwọ n'ụgwọ na akwụkwọ gị ọ nara m ana. Chiri. Nwanne m nwanyị. Ya bụ na ngo na ndụ ka gara m asọ. Anyị gara asọ kwa. Mụ na ya ga na asọ. Mana mụ na gị asọ ka anyị. Hello. Enyela onwe gị nsogbu na mụ na gị na asọ. Ịnụgo? Ọ gị bụ nwanne m. Mama o. Ịma ụmadị na-emechemere m ihe niile ha gbasara ike nke o jegoro Ọnịcha jee mma mekanik ọ bụ. Emechemere m ihe niile ha gbasatara anaga. Nwanne m nwanyị ime nke gị. Mama. Emecheziri ka anyị kwume mgbe o jikonye ka afọ mana edeghere m oyi n'ụwa. Achọghị m ka ị na-ayọ ahụ n'ụwa. Oyoo. Onye Jumade gị na-evute confuse n'etiti mụ na gị sị daa anaghị aga na. Isa na m mere gị na Oyoo m na awa. Ngwa speak meleke eziokwu ke nna ma gịnị bụ eziokwu? Ihe bụ gị m lenya na onwe gị bụ iji mgbe kpọrọ maka na eji gị ego. Oyoo m speak lego. Gịnị bụ ị ga-eji n'okwu ọnụ gị na-agbawa m obu? Ngwa ọ bụ na m ahụ gị na ya gịnị mere na-eme nsogbu nwoke ihu chọrọ ka ọ lụgara ya? Gịnị mere na-eme nsogbu ndaka? Oyoo m gịnị bụ ị ga na-emekwe ka ị gwawa m obu? Oyoo m awọtashule. Oyoo ka awọtashule na biko nụ. Nna akọwanụ gị ihe na ịwọta na ọ ga-alagịrị mama. Nkọlị. Ishi na gịnị mere iji wee jụ ndụ ka bịara okwu shi na ọ chọrọ ịnụ. Kndị ahụ bụ iji wee jụ nwa Maazị Okeke shi Ọnịcha wee bịa bụsha. Shi na ya chọrọ ịnụ ịjụ. Shi na onye nzuzu Magnus ga-abịa ịnọ na-eche. Ọ kakwara gị mma na ijiri kịta wee mara na Magnus ga-ahụ enweghị isi na mmadụ. Espiklegwe maka Oyoo m. Gịnị bụ ị na-asị na o nweghị isi ka aka o nwere isi? Ahụrụ m Oyoo m n'anya and Oyoo m hụrụ m n'anya. Hapụchakwara na Oyoo m na-emegide isi ike mana amara m na ọ hụrụ m n'anya. Ashịkwara na m agwa gị. Nkọlị ashịkwara na m agwa gị. Ha fleke ka Oyoo m ke m kọmana gị. Ịma ọma na m emeche mere arenji na ike m nwanne m jekọ Ọnịcha echi ka o jee emume echi. Eziokwu. Koje mwere asha na nke ọbụla. Chukwu duwele m ike ma. Chukwu gozie ya mmaji pụrụ mmaji. Amen. Chukwu ga-egoziri ya. Chukwu ga-edubere ya. Hai, echi na ofugere. Ndị mgbe o ji afọ n'ụtụtụ. Ike ma ọ nna m. Dịka ị na-aga kịta. M chọrọ ka ị gbado anya ọfụma. Kwefuru ka o si wee fịa nwanne gị arụ inweta ego iji kwado gị. Ị na-aga kịta biko achọghịkwa m ịnụ stori n'imere nke a ma ọ n'imere ọzọ. I wee wekwara ego ọga gị na nke a ji wee mee. Nke kacha mkpa wụ na ịma na ụmụ nwaanyị na-adị arafu mmadụ. Biko nwa m gbado n'anya. Etinyekwala anya n'ụmụ nwaanyị. Ada chọ nke na-anata ahịa ka i were obi aṅụrị wee nata. Mụnwa na onwe m obi aṅụrị akpa akwanụ m. Na n'ihe m gwara gị. Ngwa jụọ ọfụma onna. Mma ka m jee dufu enyi gị. Ọ dị na mbịa ka m dupiere gị n'ụwa. Ka anyị fugere bifo moto Ọnịcha afụchara.
Ikem, ịnụgo m ihe niile ha mma kwuru. Ọ bụ na iru Ọnịcha gbade ya achọla okwu. Nwere to ịchọrọ gị okwu sa avụrụ kesi jegide na ya bụghị ndị kesi ịhụgo ma mbishi hụrụ ka ọ ha. Ịnụgo ma gbade ya were ihe niile ha chụtị Chukwu n'aka. Amara m na oyi mere anyị ebere. Ịnụgo? Bịa ka ịpụ. Gwa bịa ka ijegide. Bịa. Dịkịta ịnụgo? Ọ bụrụ na iru otu ma wee ka ike ma ka ịma na irugo m. Utfeli even biko ayogem na yokwag okwo re ekwensu o re ekwensu biko gbara True to God. Echi n'iji ka eme. Iye eme mgbe achara gị na echi n'ime kweme amara m onye bụ ma yochara m biko. Etile m confuse n'ishi biko. Utfom emekwekwogo me. Biko amam le nugo ibe m la gwag. Ayogem la yogele ma yogo ma mekwo ọzọ. Male nọrọ otu ala ọdụgo mmụọ yi. Biko Utfom chetekwe o. Utwa chetekwe o. Oyoo. Utfom. Etikwele m confuse n'ishi. Emekwele ịnụgo ọzọ. Amonyera obidere eju. Na susu obele. Eleo. Nke ojime. Someone gaga. Confuse got the mama. Let's go. I am here to stay. I will never ever leave your side. Get up on my say, it will be you. There will be no one there. There will be no one there. You're so sweet and the best thing I got. Your love is real and you're always my heart. Yeah, I will never ever make you cry. I'm down on my knees, please accept to be my bride. Yeah, the things you do, they make me smile. You be like a someone from my heart, you dey blow my mind. I'm ready to do anything for your love, and I believe you are sent from above. Just you and me together, we will last forever. I'm ready to do anything for your love, and I believe you are sent from above. Just you and me together, we will last forever. Amandun. Iya. Mamando. Mama. Gina nwanne gị nwoke na-akọgo kwa. Mama kwa gwara m na m hụrụ mme ebere na ashwatan. Ọ sị na nwaanyị nwoke kpọrọ anyị n'ọsụrụ ka agwa anyị na ike merutego m Ọnịcha. Mama onye abụghị na-ewetara confuse. Ya bụ na-emeri ka ichegbu nwa gị mama. Eshi dị ike m orugo m Ọnịcha n'ụdị nnukwu. Ike m nwanne m ọ bụghị ọnwụ bụ ọnwụrụ n'ojerije amụ esha. Adọ mụtara esha na ọkpata ego bịa leta gị enyo ga ya mi na-eme ka enwe n'ọnụ m.
You're gonna seem confused. Mama, because the grandmother, get your collar tag and body when you're pastor. Mama, because you can't tell me no way. You've done no way confused. I should Dikeh. I should Dikeh. Make better way. Get better coat and do lata do. Oyoo, gonna be gonna not to quit in a Asian or big nature, gonna be nature. Eh? Ike nọ n'obodo Obiama. Achọrọ m ije Ọnịcha. Ị chọrọ ije Ọnịcha? Oyoo m ka ijegide agba elu. Eziokwu. Ka ijegide agba elu nwere onye mara mbọ bụ ebe ije konye ka ebu. Oyoo m onwego onye mara n'Ọnịcha n'ihi ehukwe. Oyoo m ihe ehukwe. Gịnị bụ ihe eriri ma ijegide Ọnịcha? Okwu eziokwu. Ame niile ego. Oyoo, chere ka nkọwa anaghị. Achọghị m ka ị na-eche ka isi onwe gị na-eche gị na-evute n'onwe gị HBP. HBP ihe hụ na-evu n'ime na-eme mmadụ ọbara mgbali elu. Achọghị m anaghị aka. Enyela onwe gị nsogbu ma ọ gị na-amara m na eze Chitoke Abịama anaghị agbaba ndị okere eke eka. Ọ gbabakọghị m na Oyoo m eka. Echela uche ịnụgwọ ma. Ịnụgwọ maka nga manụ gị. Mago Oyoo. Dịrọ Mago Oyoo. I'm tebe. Mago Oyoo. Dịrọ Mago Oyoo. Oyoo kaka echekwala echiche n'ụwa. Ịnụgwọ. Auntie nwanyị Udo nwere ihe m sị ka ngwa magụ ma ọ bụ na-aga m dị m confuse. Ego ohu ụhọrọ na ego ndeka nara m. Asị m ka mmarị sọ bụ m were eniga Oyoo m. Ka Oyoo m wee bama n'onwe n'uru. Otu ana agba. Ị na-eni. Gwere nwa ya na ndị mmadụ na-aṅa m. Ga-ekpugide ezigbo ụra kịta n'isi m nwere nwa ya. Ị chọrọ iji ego mmadụ nyere gị, ị ga-eji wee nyere onwe gị aka wee mepee aka ahụ mmadụ ihe iji ndụ gị were mmeri. Ịmaghị na ihe adịghị mmaghị. Agwa na nwa gwakwa m ụdị ya ahụ ọzọ. Na anyị na-ekwu iwere ihe a gara ahụ m otu a na-agba nwa ha esiri gbagọgụ. Espikilekwe na Oyoo m anaghị ezizi ezi. Na nne anaghị ego o jegide Ọnịcha akpata ego na etemeze akpatawo m ego. Oyoo m kpata ego n'ọya ịmaghị na m na ya chọrọ ile ịmaghị ọ dị m bụ ọ bụ. Iya mma nara na ihe ọ gwara gị ọkọcha asaghị isi. Espikilekwe Oyoo m asaghị m isi na m jiri aka m sadochere onwe m isi. Ịmaghị na Oyoo m jemesiti kpata ego n'ọya anụ m ego. Ị ma ị chọrọ ịkọ ịkịta ihe a gị na nwaanyị izizi ebe unu akpọzi na-asa nwaanyị utu n'ihu na-ezizi eri unu akpọzi na mbiko ị na-adị na-egwa gị kwụrụ ebe ahụ. so very much. So, uno na kita noa. Kembo zina beef one. Soonest, of course. Mana iga be visiting Mona Jim, as you promise. Okwa next month, Kiko. Nke wa bro nsogbu. Obro nsogbu chacha mana ife ya eme abu na enyi m na chi me invite to Abuja nyota. So, no me invite to Abuja mbia mo ni anolisi obele mbia fo. You know one name, okay? You've got to be kidding me. So, how will your friend Mengi invite Igabia? Okay, Mabia Lily. Oh, brother, one name, okay? Ndoka one name, okay? Mabia Lily, oh.
Hey, confused got makwa. I'm a medega. Iliu. Were go hotar. Nego hondo kanaram. Nego yum go ebidoresha. So mu were ni ke bidesha Nkem. Hai. Is it to gabi amakaka? Gwami yem jekuje keme. Mogana magam confused got the mamma issue. Le man go yumi go jagdonicha. Oyoo mage tukune nsaka sato. Gana tao. Odono goy. Abuja bụkwa nnukwu obodo na-erukwa anya ala. Ị ga-ejisi ike kpọta agwa nna ya na-akụziri nwunye gị. Ọ ga-adịrị ụnụ mma. Ladore no, okporo ụzọ cheshuru n'ike. Ụwa ọnwa na-asụ ụsọ. Ọ na-asụ ụsọ. Ladore no. Ego na-asụ ụsọ. Na ejikwe nwa nga. Ndị ahụ sọ mmadụ. Magnus. Na-abịa ka iri enyi na nne ga-adịgo. O mee gị ele ga-agụ. Ọ bụzi gịnị? O nweghị ihe iriri taa. Iriri gị male gị ele ga-agụ. Magnus, ka ihe na-esogbu gị since ka ị nọ ịgbanye aka n'agba ịgbatuo igbogo ịgbada ọ gịnị ya kpọ nka gịnị rie nnicha. Legodu menya. Ana m ene gị anya. Legodu Magnus enya mama. Ana m ene gị anya nọ. Ibe a ndụ ọ bụ ndụ. Ọ bụ ndụ bụ ibe a mama. Magnus, ihe a ịdụ bụ ndụ, ana ịdị m mkpa. Ịdụ m ezigbote mkpa, biko. Ike agwụgwọ mama. Ọ bụla isiri gị m nri na nkọla ise. Mwatu si lelete genya mama. Lelete nkoli enya. Lelete mu enya. Ike agwụgwọ mama. Ịma na onwe ha ọrụ dị n'obodo anyị. Ka ị chọrọ ịdị na-eje ọrụ ugbo ka mma. Achọrọ m ga-eje Ọnịcha. Jee gbaa mbọ dị ige ndị be. Ọnịcha kwa. Mama. Okay. Isi na ihe eje Ọnịcha nsogbu adịghị mana kedu otu ihe esi wee jee? Ije eje ukwu je ọkwa mara onwe ego dị n'ụlọ ebe a. Ihe eje ukwu were je ka m ejere gị oshi. Onje oshi. Wetu n'obi nwa biko wetu n'obi. Ya mere uche na-echegbu m mama.
Emerela uche na-echegbu m. Ozugbo. Egiele ga-agụ m, mama. Atọ m. Egiele ga-agụ m. Ada wansaka o. Lekwe maka confusion. Lekwa no wansaka, lekwa confusion. Ejikwa no yo man ya we busara yebu. Maka imekwe ya osiga to mangege. Nkori achoro kwa nsuku. Bikale kana yana. So ị na ebe a na-arahụ ụra. Mgbe Samuel bịara ihere banyere ego. Samuel! Ha azụziri na ashte. So Samuel bịara ebe a onde gị ji nọrọ ebe a na-arahụ ụra. O wee richi ihe ori bịa meet ụmụ na kitchen wee were ego ihe ori ruru ya. Arinze Chukwu. So ọ bụ na m anọghị ebe a ka ị ga-ajụ na ndị mmadụ bịa erichi ihe ori ejiri ego m na. Ewele n'ime iwe ka nwanne m nchi na o mekogo ọzọ biko ewele n'ime iwe. Ị ma na ịnị ya n'ihe gị bụ nkọli a. Ha zụziri bịa ebe a ka anyị jee show pete soup ọmụ. Ị bịa n'ihe ọmụ shiri gị bee? Ka nje bee. Isi na ụdọ ọmụ ka nje bee Adam. Mama. Nne, gịnị ka ị na-eche nụnụ? Gịnị ka ị na-eche? Bịa nnọọ bịa tụkwuru ebe a, ka ihe ị na-eche? Arụ dịkwa ike m. Mama, itile onwe gị confuse n'ishi. Onwe gị emere ike m, ike m ụdọghị. Onwe ihe mere ike m. Nwa gịnịzi ka ị na-eche? Mama, o nwere ihe Magnus chọrọ. O nwere ihe ọ chọsiri ike, and enwere m ihe ọ bụ. Mere mụ na onwe m chọkwara ihe ọ bụ. So amaghị m sọbụ m were ene gị, sọbụ m were ene gị Magnus. Onye bịa na-eti m confuse n'ishi, ya bụ ọghọtaghị m, amaghị m ihe m ya eme. Ihe mma wụ na Magnus. Gị na Magnus na-adị na mma ọfụma. Gị na ya na-abụ ezigbo ọyị. Mma na-ekwukwe na nwere nnọọ ihe ọbụla Magnus chọrọ ka inye ya wụ nọọ ihe ị nwere. Biko nne m gị nye na ya nye ya ka anyị zuo ike nne. Mama, thank you. Mama, ngwa ka anyị pịa n'ime ụlọ ka ije ṅụ m ọgwụ. Kwa ị mara na isi adịghị gị. Achọghị m ka ị na-enye onwe gị nsogbu. Ịnụgọma? Nkọrị ka nwa mmadụ anọrọ ya. Amara m ebe ọ ga-asị nso ụtụtụ. Biko achọrọ m ka ị nyere m aka gwa ya okwu. Ama m ihe na-eme, o chere gbugo egbugo, o chere gbada agbada. Enwe m ike ịkọwanwu. Nwa m biko, nni oye eri ụra. Magnus anaghị eke ụra. Atọ m ngege. Hai, mama, echegbula onwe gị n'ụgọma. Enyela onwe gị nsogbu. Ị sịrị na ọnọgụ na amagụma mgbe o jekọrọ ike anọ ka m jee chọma anaga. Mene biko, etile onwe gị confuse n'ishi n'ụgọma. Ịnụgọ? A ma eme ike m.
Ịnụgoma nwa obere ego na ihe ha niile ga-abụ m ihe gara aga ọ ga-abụ ma past tense ịnụgoma ngwa ka m jee chọma anaga degodo ọyị Oyoo m onye gwara gị lemon n'onwe nke Oyoo m espikle kwe gịnị bụ ị ga na-ajụdụ m ka ọ bụ na ọ bụghị m Oyoo m ichefugo m na-eme mara gị karịa ka m mara onwe m amara m n'ọnwa bebe nụ Oyoo m ana m arịọ gị arịọ ka ana m arịọ gị arịọ echegbula onwe gị na echiche anaghị asọvụ problem m biko etile onwe gị confuse n'ishi biko na ana m arịọkwa gị arịọ Oyoo m ịnụgwọ ngwa bịanụ ka ije na ebe anyị ka m jee gosi gị ihe ka ije were Oyoo m biko nụ echiche anụkwa gị asọvụ Because Felitale Yaka, Felitale Yaka, because Felitale Yaka, Felitale Yaka. Emi Lado. Emi Lado. Because Felitale Yaka. Atom! Explique-le que ni maman non ni mon. Onye enwe? Ego. Onye narga? Ndoka normal. Nduka nrụgị ego Nduka nụrụ m ego arịọkwa gị ma o n'ọkwa na m jere gwachara anyị ga ka ọ lụgide nwa ahụ o delata kọwachara anyị ga ihe mere o yi ejije elu nwa ahụ ọsị m na mba ezigbo mmadụ were ego nụga Nduka nrụgị ego ị gwara m agwaghị m gị mgbe hụ ị na-ewesa n'ime iwe ị ga-atafere m ka ewele n'ime iwe ọ nụrụ m ego mgbe were ego naga nwanne m ka o jegere Ọnịcha jee meghere ashwa ka o jee meghere ashwa n'Ọnịcha o ghọtara bụ onume atọbara m nke m wee bido shwa coke fanta chingom ụmụ ihe kirikiri gị na-emeri n'aka ereta ego mana ahụgo manụ m ka ị nọ na-achọghị m ka ị nwụnarị m Oyoo m onye abụ m sịrị ka m naga anya ka ị were na ịmara ihe eji ire ya eme ka ị were mee ma ọ bụ na amara m na ọ dịrị gị ọyị na ọ dịgo manụ m Baba lekula aga enkoli resbu ebu enye bu ufo mama ilu Ọnịcha echefukwe na ihe ijere ime ọkwa ịma ka ego asị were bịa uche gị dị ya ọ bụghị iru ebe ahụ isoro ndị isi mebiri na-aṅụ gofu soro ha ndị ara onweghị ihe ha pasịtara isi nkụta nwụrụ baa ime ahịa uche gị dị ya ị mara ebe isi mara ihe ije ka ime biko kwe mama ọgụla ekwu ụtọ gịnị gị ile ekwu ụtọ mama ele gịnị gị ile ekwu ụtọ ọ bụghị gị mụrụ m tosila ekwu otu a efokogu m ndị na-aṅụ guf ị hapụ ebe ilu ebe ahụ ichefuo nke dị ka nwanne ya ilu Ọnịcha ị chọọ afa nwanne m nwoke ka ị mara ma o nwere ihe o yi etinyetere gị na nke nkọlịka nyere gị nchọ onye afa m mama afa m wa adụ m afa mmadụ ma ọmọ ebe gị na-akọrọ ele mụchọ afa m nrọ Ọnịcha nke afa m ndị ebe afa m nọ eri mgbe eri sis mụ nọ n'obodo ala ata ebe mụ na afọ m na-eme
ndị ebe afa m nọ ọsị m chọọ afa m ndị bụ unu ndị Anambra na-enyere mmadụ aka na-agba elu bịa mama ọ bụ na ọ bụrụ na agụ mara m akarị m ịga irigo ebe m ga-erebe ndị Anambra na-agba elu. Gịnị ka ezi ọka nkwuo? Wawa jegodi na abụzie na onye họ gị wawa atụm wawa Oyoo ifugide kwa ele ndị bi ị chọrọ ibebu onwe gị lekwa ije ebebu onwe gị lekwa ụtụm ejekom jan ọkwa gị nere m ego m ji ede Oyoo ma ọ dịnọkwa gị m isi ọ dịkwana gị m isi ejekozi m jan echefukogo m gị atama ngwa iberekwa ụtụ a ejekogo m ịsọrọ gị nọ gamụla gị nọ Oyoo ga-achọgide mamụna ifugide na enye gị gị na-eme m Oyoo Oyoo ifugide kwa tete m Oyoo rukọrọ tete m Oyoo m echezona m Oyoo ibere kwa nwa nga ejekogo m ozugbo ozugbo echefukogo m ahụrụ m gị n'anya Omume ni ikubem kemani rugominugo. Oyoo ma love rumge. Uzgo. Yenjerele ugadrozi. Ibere kwa wang ejekogumo. Ejekogumo. Oyoo jegre. I'm tele confused jegre. Kaka bro yo mo menugo. Oyoo mjedore. Oyoo me fogere kwa. Ebesna. Oh, ebesna. Ebesna. Nkareka wansuka nkareka manyama wansuka adansaka ashemana maka nkareka adansaka opinsaka ada ai adansaka nkareka manyama Hey, Nkogo, Koli, Ehwan. Admoyaga. Admoye. Koli. Kiru gi dota, ka ya gi zaza ogini. Magukwan. Magu ejegere m Onitsha. Onya bụ m dufuchere obu gị na-eke ka ọ gbawa m. Enya magu gị na-emekwa enwe.
Ndo ebezina o. Bezina akwa. Enugo. Ihe emebi ị na-ekpeli. Oluo ihe ọ ga ka ọ gaa n'udo. Enugo ka ọ bata bịa nekọta gị anya. Na n'ihe m na-ekwu. O bezina akwa. Enugo. Nkọli onwe ihe nchọbụ ịbịa bịa gwa gị. Ọ bụ gịnị? Ana m akwado ije Ọnịcha na ngwụcha ọnwa. Speak lekwe. Ị gara eje Ọnịcha agba elu. Mụ na ị gara eri ayara ya Nsụka na achịcha. Ndị mara na nna gị na-adịkwa ọyị ịhapụta anyị mụ na ị ga-etede egwu. Ya ngwana degede ọyị n'ụgwọ ka ọ bụ na ire ọhụ mama gị ledoro m eni ga-enya ekwele ka ụmụntakịrị agba elu ndị ntị dị n'azụ narị m anụ ga ka na-arịakwara m ga-arịọ ijekọ n'ụzọ hụ m ike nwa na nkele dochere eni gị san ga na m na adres nye n'ụgwọ ịnụgwọ ma ịhụkwa magụ kile eme magụ ngwa degede ọyị Ishiri na-ebe a na-ekiri ihe ọnụ m ishukwuru n'ọkụ ọrụ ọkụ. Ndị gịnị na-enye gị nsogbu? Ka ndị ahụ bụ ishiwe pepe supu n'ụtụtụ a wee were unu gbujuoro m n'ime pepe supu. Ewu gị na-enye gị nsogbu nkọlị. Kemje je leta gị ka ewele m iwe. Akpasịkwara m iwe n'echiche ahụ. Akpasịkwara m iwe n'echiche a. Mama, oh, hey, mama, balita ire. Hey, gara no so. Agba bu gara no so, mama. Gara no so, abe ka. Mama, gara no so, agba bu gara no so. Mama ma da wa kwenta. Why ne baro ne ganya, I genya 35,000 naira. Leo, okay, I'm here with 10 go. No, I have so many kaka. Negre mama mo go huru ya hu na emeshe ngi ke emechere ke nwete ngi ego biko. Ụlọ ọgwụ anya nwekwa n'usoro eji esi. Ma ọ bụla na-eweta ego, anyị ga-enebakwa na arụ onye anya. Oh, kaka biko na mari ọkwa gari o. Kaka biko no. Negre mama mo go na emeche na ewete ngi ego. Ejikokwe m go ụgwọ ama akwụkwọ ana. Nne ihe nke ikwukwa ntụkwara ọchị. But ị ga-eje na mpụga ebe ni ka efu nọọsụ ka ọ kọwalụ gị ihe kwesịrị ịma. You know, no. Iya hu na meshi mama mi ke para na ga ju no ogu. Esne ha na ka ga ogu no bu na wete gị 35,000. Hey, ndị mmadụ. Maka ego ka ha ga-eji wee hapụ nwa mmadụ na-anwụ anwụ ka ọnwụ ụzọ pee. Gbachi ha nkịtị ha. Jee ga na ndị ji bịa ebe karị nọ n'ụlọ wetara ego ọmụ wee je ụlọ ọgwụ bifi na-abịa ba. Jiri ọsọ na ọra na-agwa ga na o mechie mbịa bịa hụ n'ụlọ ọgwụ o mechie bịa. Woo! Hey! Ndị mmadụ. Maka ego jos ka hapụ nwa mmadụ ka nwa mmadụ jos nwụọ. Hey! Fia! Esi mama wa bu na emesi ngi kere wa para ga su dogu. Esi na anu ko ga ogu wa bu na me wete 35,000 we bu mtorana. Wa bu mtorana na ejigu musu. Can you see 35,000? Oh my God. You know what them no they had to get encouragement. Mama mo gonna make go around. Hey. Ai que me come. Aso que me go que me sai nego.
Nurse! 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 Kaka jeshirike. Gide mama. Gide mama na-efute mmeri na ọnọgụ na bed wee bụ ọnọgụ. Gide mama. Bịa ka ije fu doctor. Emechere na m eweta gị ejighị m ego ekpotere mama m ekwa ka o yiri ya na eri ka o rime nri mama ahụ ga anụ wee bụ n'ụdọbara anụ. Biko eweliwe m. Ee, gịnị mere? Anaghị m ewe iwe wee bụ mama m nọ n'oge adịghị m aga. Mama gị awụgo. Ị na-eme ikwe emeghị. Ị na-eme ya emeghị. Asịkwara m ka m kelee unu n'aka niile ha unu nyere m n'ọnwụ mama m. Enwe gozi unu na anụghọ ihe niile ha unu mere m na-emere m enu ga-appreciate. Nkọrị ebewala o ebewala. Ịma na ọ bụ sọnsọ onye isi anyị ka ịbụ. Ịbụkwa nwanne anyị and anyị wafukwuru gị n'anya. Onye amaghị dizi ka anyị bịa kelee gị ka anyị bịa na onye tukwuru gị oge a. O biko ebewala o ebewala. Biko anụgo m ihe ikwu. Biko anụgo m darụ ke maka onye isi onye gara beti ya. Eya A na-achọ ebe agba nkwụ ya. Eya Akwa ị na-ebe anaghịkwana ya. Ihe mere eme emechagokwa biko. Eya ya bụ na ọ chọrọ ka ọ hafụ anyị. Ya hafụchakwara anyị. Ha hafụchakwara anyị ka Ada shije hafụ anyị. Ada kararapụ anyị ọ dọwọrọ Ọnịcha mana ebe a ọ nọ ọ ga-aka na-agba egwu ebe a. Ọ so naanị onyi bụ ihe ga-arapụ anyị ma agbachaa nkwụ ya. Anyị ka na ya nsogbu adịghị ka ha adịla ehe ohe asịla na ehe ya eme onye anyị kwado. Ọ dị n'izi Ịbụ nke iberebe ezukwele biko ebe owere nwaanyị ọma biko. Mama o. Mkparị ka nwa m. Daalụ. Gede ka ị mere? Ọ dị m mma nwa m. Gị nwekwa m. Ma obi adịghị m oyi o. Adịghị m oyi confuse ga-adị makwa n'isi m onu. Ishtere Magnus jegere Ọnịcha na aneleghị m onu ya. Amaghị m teso orugo m so orulek. O jigite fonu ndị nọ maka mem ka ọ gwa manụ m na orugo m. Itin gị na-eti m confuse n'isi. Nkọrị ka nwa m. Mama, enye na onwe gị nsogbu. Ama na amago erugo Ọnịcha. And ama m na oye m ọfụma. O nwa m ngwane ya ka ntọ. Thank you. Ezigbo nwa. Sam na-erekwe ka ọ na-ata na m gị na-enye isi elu gị. Ama m. Ọ na-adịzi ka ọmụmụ ụdị. Awara m. Asị m nke m bịa hụ ma gị ma gị na-eme ụgwọ ọnụgụ ngwọ. Iwere ego ụgwọ ngwara gị na-eme ụtọbara 40,000. Atọbaghị m anụ. Anụchara m nwa na-eme ego 40,000 hụ ụhọrọ. Emechara m were nge n'ime Oyoo m ka o were ngide ejegide Ọnịcha. Chukwu jụrụ junye ya. Isiri gịnị? Onye mere na mgbe mama m na-aya echi na ahụghị m ego m ya ejije gwọrọ anụ ga. O kweghị m ozizi nsị ka m bịa gwa gị.
Oh, nkoli akparu. Nkoli. So everywhere get you where so one nigga where everywhere won't try about my goose. Oh, you never call it. Confused got the manishi munime. Confused got the makwa. Among them, they she can make a ballium. Is she gonna make a ballium? Is that ballium again? What is it? Mama. Este robo Oyoo mo jagdero ni chosru no je ko yekem ne phone. Oyoo make legum. Oklegum. Oga don wo lo Oyoo mo fudros gide go kume mo doyi. Onya ki na ebere akwa. Inwo ho phone. Enwo ho phone. Ko na kpozie na ebe ni. Anrma number sa. Anrma number sa no ru sa were ni ge krem ke ma no ru go Oyoo ma si ko krem. Wo sho mama mo ngo mal ne ni dr mo Oyoo ko baba tas me mo. Oyoo ma no Oyoo make ki mo fuma. Onata efu ya. Oh. Ebezi na ngi gela kazi. Iwote kwa ko bugene me ko gbo wa. Mama ugo mama Oyoo ma no kwa gi. Ano. Ana ma no ya. Ebezi na. Adene ku kwa very easy. Odo kwa very easy. Ọgwụ ya nwekwa n'usoro eji esi ma ọ bụla na-ewetaghị ego anyị ga-enebakwa na arụ onye anya. Ya hụ na-emechi mama m ike mpara anyị ga-ajụ ụlọ ọgwụ hesina ha anịkaghị arụ ọgwụ na ọ bụla ewetaghị 35,000. Hey, ndị mmadụ maka ego ka ha ga-eji wee hafụ nwa mmadụ na-anwụ anwụ ka ọnwụ ụzọ pee gbachi ha nkịtị hafụ jee ị ga-anọ ndị ji bịawa ebe ị karị nọ n'ụlọ wetara ego ọmụ wee jee ụlọ ọgwụ bifi na-abịa ba jiri ọsọ na ọra na-agwa ga nawa o mechie mbịa bịa hụgụ n'ụlọ ọgwụ o mechie bịa. Hey! Oh, nkoli akparu. Nkoli. So everywhere get you where so one nigga where everywhere won't try about my goose. Oh, you never call it. Nkem de chabo Oyoo nenya.